mụta kene ka esi asị mba. Okwe o na-eledo ozu anya, o gedere ihe niile nọ n'okpuru anyanwụ a. Ya ka o ji wee dị mma mmadụ iji ire ya gụọ eze ya ọnụ, wee mara na ọkpala ọbụla okpoko buru na ọ bụ ntị chiri ya. Ntị adịkwa. Chikwado jidere awọ tinye n'ime ite, gbanye ya mmiri, wee fụha ọkụ, buru ite ahụ sikwasa n'elu ọkụ. O kwuchighị ite ahụ ekwuchi. Ka mmiri ọkụ ahụ na-adịtụ ọkụ, awọ na-afụ onwe ya ka ọkụ ahụ ghara ịfụ ya ụfụ. Mmiri ọkụ a na-ekpokwa ọkụ na-aga, awọ na-afụkwa onwe ya nke ọkụ ahụ na-agaghị eregbu ya. Ebe ọ ga-adịrị ya mma, ọ fụgide n'onwe ya, mmiri ọkụ na-akwadozi ka ọ gbụọ agbụ. O nwezi ihe ọ ga-afụ fọrọnụ. Ọ fụkọọla ihe niile o nwere ike ịfụ ka o nwezi ike ịfụ nwa ọzọ. Awọ ahụ ewee kpebizie ịmapụ. Ọ chọzie ka ọ mapụ, nwezi ike ịmapụ. Ọma kpụlem ọ danyekwa na mmiri ọkụ, ọma kpụlem ọ dachighị azụ danyekwa na mmiri ọkụ, maka na ike adị nwa. Ọ fụkọọ n'ike ya. Ihe a ka o megideziri, ọkụ ewee karịa anya wee dagbuo ya. Ajụọ gị gịnị gburu ya bụ awọ, ka ihe ị ga-akọ. Ọkwa ị ga-asị na ọ bụ mmiri ọkụ ahụ dagburu ya, mana ka m gwa gị na ọ bụghị mmiri ọkụ ahụ gburu ya. Ihe gburu awọ ahụ bụ na ọ mapụghị oge o kwesịrị ịmapụ. Oge ahụ ọ ka nọ na mmiri oyi, oge ahụ mmiri ka na-ekpota ọkụ, oge ahụ ọ na-agbọbeghị agbọ. O kpebighị ịmapụ oge ahụ, na ọ bụzi mgbe ihe karịrị ọ chọziri ịmapụ mgbe ahụ ọ dị na leti. Ọ bụrụ na ọ mapụrụ mgbe ahụ o nwere ike, ọ bụrụ na ọ mapụrụ mgbe ahụ mmiri jụrụ oyi, ọ bụrụ na ọ mapụrụ mgbe o kwesịrị ịmapụ, ọ gaghị anwụ. Ọ bụ etu ahụ ka ọ dị na ndụ gị. Ị kwesịrị ịma oge ị kwesịrị ịpụ n'ihe. Ị kwesịrị ịma mgbe ị ga-etinye ọnọdụ ahụ n'obi na mgbe ị na-agaghị etinye ya. Ọ bụghị ihe obere ihe eme, ị ga-etigide ya n'obi wee ruo mgbe o butere gị arịrịa. Icheta ya wee obere ịhapụ. Ị kwesịrị ịma oge ime ihe na oge ị na-ekwesịghị ime ihe. Ịhapụ ndị mmadụ ha ewere gị na-emere rag. Mgbe a chọọ ka eyi uzu oge wee kpọọ gị, anaghị echeta gị na oriri na ọbụla ọrụrụ. Mgbe ha kwụwazie fọrịn, ha echefuo gị. Mụta ka esi asị mba. Enyi gị nwaanyị ahụ mgbe o ji anata gị ihe ka o ji akpọ gị. Enyi gị nwoke ahụ mgbe o ji adọsa gị ka o ji akpọ gị. Mgbe ihe inye aka dapụtara, ha agbamikpa na-azazi n'ime n'ime. Ọ gaghị akpapụnwu gị arịrị n'ụkwụ, marakwa oge ị kwesịrị ịpụ. Beeti ahụ eriene gị ahụ, ibe gị amara n'ebe ha nọ, mana beeti na-ataka ego gị, marakwa oge ị kwesịrị ịpụ ka ọ hapụ ịkarị, maka ọ karịa nsogbu ga-adị. Ka ọ hapụkwa ibu erichaa gị amịchaa gị. Mgbe ahụ o ruwezi ya was dia when he was drinking garị. Nna ọ ga-akwụkwa gị na ọ bụghị nke nwadoro ya bụ garị ọ na-aṅụ mgbe ahụ. Vu nka mma karịkwa stetimenti. Ndị mepụtara siga dịrị ya n'ahụ na ndị na-aṅụ siga anaghị ebi ogologo ndụ. Egocha anya senwụrụ esenwụrụ. Ị ghọrọ ewi oge ọbụla anwụrụ dị gị n'ọnụ. Ha hụ na ndị mmadụ ka na-aṅụ, ha sị o nwere ike na ndị anaghị anụ bekee, ma ọ bụ na ha anaghị agụpụtanwu ihe. Ha bịa sie nye esie, sere gị obi onye na-aṅụ siga na obi onye na-anaghị aṅụ siga. Ịhụ na obi onye na-aṅụ siga dị ka ewu ya mịrị amị, na ọ dị ka ọka ekomere n'anya ọkụ, anwụrụ oke eju ya n'ime. Ise kwuru na-aga, ị maghị mgbe ị kwesịrị isi n'ebe ahụ apụta. Mgbe ọ karịzie ịchọ ịpụta, o nwere ike dị late. Ọkwa ịhụrụ ihe mere awụ a. Otu nwoke mma na-arụ ọrụ ike, oge ọ bụla hụrụ ya ọ na-akpụ anwụrụ siga n'ọnụ, ụtụtụ ehihie abalị, ma mmiri a na-ezo ma anwụ a na-eti ma oyi a na-atụ, siga nọ ya n'ọnụ. Ihe a ka o segidere ruo otu ụbọchị. Ọ rụchara ọrụ laa, bidoziekwa mụkwara na-akwapụta ọbara. O wee bụrụ na siga eriene ya obi, ọbara ahụ ka ọ gbagidere nwụọ ka ya gaa. Beeti ahụ ị na-atụchara 100 naira gbara fekwa oke ọ bụrụ ara. Marakwa mgbe ị ga-asị mba, maka mgbe ọ baa gị ime, o nwezikwa ihe a na-akọchatara ya. Gee m ntị, were ihe a mere awụ a mụrụ ihe, mara oge ị kwesịrị ịpụ n'ọnọdụ ahụ. I were anya oke eji ahụ ihe dị n'ime akpa, i were ire gị gụọ eze gị ọnụ, ị mara ma ihe ahụ ị na-eme ma o ziri ezi ma ọ bụ na o zighị ezi. Ọ bụ na o zighị ezi n'ihi na ọ ga-enye gị nsogbu n'ọdịnihu, jirikwa oge pụọ, maka mgbe ọ gafee, ị ga-achọ ka ị pụta mana ị gaghị apụtanwu. Werekwa ehihie chọọ ewu ojii, maka na taa ga-abụkwa gboo. Ntị adịkwa, ya gazie.